New face of Umuchime Youth nke Umuduru Igwe Mmadụ Autonomous Community nke onye isi ha bụ Uchenna Nwibe amara ka Mbụtụmbụ na Touch Hotels Nigeria Limited ha ji n'ọmarịcha ohere were na-akpọku ọhaneze ekwupụta owu na-esota emume Umuduru nke ga-adị ma ọhụrụ n'ọnwa Julaị gba mkpụrụ ụbọchị 14 ya bụ 14th of July. Gbamgbọ ọkwụrụ elekere 9 nke ụtụtụ kpọmkwem were n'ọsọ were ije gaba n'ama Ikechukwu n'Umuchime Umuduru Igwe Mmadụ Autonomous Community owu ebe ọ ga-adị mee ekpekpele ka akọrọ gị ya n'akụkọ. Let's give honor to whom honor is due. Chairman of the occasion Uchechukwu Nwemem mmiri na-ezoro ọra one of family who single-handedly built Corvette Atinku Umuduru Amiri and also the sponsor of this Owu festival. Ifekudebe kedu ka imere Vice Chairman Athletics Udezi Chief Urukanachukwu anyị ewurohere na-akpọtụrụ another sponsor of this occasion Comrade Ekele Okorogo ọnụ na-enye one of family anyị ewurohere were na-ekele anaghị adịka ibe ọnwa na Abuja agụ na-eche mba one of family Maazị Lambert Nwagaluke chi wetara akụ na mmiri anyị eji ohere were kpọtụrụ Uchenna Ibe ikpe mara eziokwu aka azụ dị ya n'Istanbul Turkey o chiri ya zire oke ite shirilele ụka agbawala m n'afọ yi ogodo esiele m ike n'ukwu na nna amagara m ihe owule achịrị m omenyi ihe emekwarelele m ụbụbụrụ maka na ụbụbụrụ mụrụ nwa were akwụkwọ kwuru nwa ya maka na o bụ nshi na ahụ nwa m ha ma obu ahakwa ya bụ nshi o jiri wuru nwa onye obi origbo kpata ego na nwa mgbenye ijegbula onwe ya n'oji odo ojechi ike na o dori ya akala anya onye kpọrọ onye isi jeni nga ozu nwụrụ ya jikwere nmi ọgbụ nkenke o mejide ndị dị ndụ aka bee ha akwa na ndụ ọsọkwụ ndị uwe jenejeje chanụ na ụmụ nkwanye ọdọọmani Chukwu ọkụ nzọ ọjịchasị bịa were ebe ị gafọ juru n'oru oleri na omume na ọka ọrịa ebewele hụ ọka ọrịa ebele madịkwa ihe eji ama bigman isi mbụ kpadịkwana afọ ukwu ilele bigman ilele na ndụ afọ ya ejowe ebe mmoti ya nọ ụkwụ ọma praịmarị bịa were lachi efere n'ama ukwu chọwara n'ụlọ m white bịa nze visi Nwokoro osila nwa ekpe efi ọnụ isila awa ndị iro ka anyị na-ekwu okwu ya adị m asụ ntọntọ Igbo maka na to be a man is not a day job. To be a man is not a day job. Nwankwo is a man who made mkpukpu. Owu na-esote emume Umuduru ekpekpele ka akọrọ gị n'akụkọ anyị eji ohere were na-ekele abụọ ya dị egwu nwa na-eto eto na mmiri anyị gbapụ ya ọsọ were na-ekele Kelechi Ọfọha nwanne nwewe dị kedu ka ị mere Kelechi ụgbọ ọzọ onye nwude anyị ewere ohere were na-ekele Abadago the Great ka anyị kpọtụrụ ọsọ ndụ Nwemem Ojukwu ndị Igbo anyị eji ohere were na-ekele Otigba Junior Abioko ịnọkwa di ya emere agha Chief Chukwuemeka Leo Bros o mere ọha na mmiri isokwa anyị ewere na-ekelezi ebe ọ pụrụ iche abụghị oyo ụzọ atụ egwu onye isi owu n'Umuduru niile gba gburugburu anyị were ohere akpọtụrụ His Royal Highness Eze L.O. Obilom Duru Ọha the second na Igwe Mmadụ Autonomous Community ka anyị kelee President General High Chief Chibuzuko Chiyok Hotels Abrikete na mmiri Penas onye afro taa sịfụkwa ya echi